Igbo ndị ọma na-ege m ntị ebulu mbatakwara dọ n'ụbọchị nke taata biko na ozi a ji wee bịa n'ụbọchị nke taata bụ ozi nwatakịrị nwoke si mana nwatakịrị nwoke sere akwa ọkụkọ n'azụ ya decha ihe ọdịnala ndị maka akwa na ọla ikele akwa decha stil ihe na-ebe ka na-ebe wee gwuo ya dawai ọda ya n'isi egwuo ya biko solunu m kwunu na enu nature confession this bụ na ama na ndị enweghị obi mmadụ ndị enweghị obi mmadụ ma ndị niile na-alụ ọrụ ebe a ma onye pụta sị gị chọọrọ m nka ka mkpọje gị na nke akwa otu abụ izu osecha decha akwa tattoo n'azụ ya file nọ na-aka esi wee menyabụ ihe ịma na onye na-emele ihe is all after his own selfish interest mana ọ bụ na o si na dị anyị na-agbapụ ha afọ na chanel anụ nwa na-apụta because anụ Igbo anyị must be sanitized yota na ọtago aya sanitize ya n'Igbo anyị ọ bụghị onye tonite gbagide kọndọktọ magide ọ ga ha aga o jesi na agwụ malia kpọkọwa ndị mmadụ na-eme nta na-eme imo ihe alụ akarịa onwezi ụmụazị chọrọ ụmụ elektrisha nke ji amụ plọmba nke ji amụ ka esi eme n'iche onye ọbụla chọrọ ipite ego yahoo ncha onye ọbụla na-asa okwute nka ebe onye ijezi a na-awụfu ụbala nkịta awụfu nkịta gị nwapụta isi na geeti anwụrụ na ya ka eji egwu ọka ite biko nụ solunu m na nekene vidiyo anụnwa ka unu nụ confession nwatakịrị ihe o mere ihe akwa ọkụkọ mere ya mgbe o je na nke ya. Ụmụ nwanne m obi adịrọ m mma ị na-eme anya n'iru ifu na obi adịrọ m mma. O nwere akụkọ m bụ wee bịakwute unu n'abalị a. Confession one small boy confessed him this night. The thing na-agbawa m obi, I swear. Ife a bụ confession of one small boy jee na nke akwa ọkụkọ. This boy kọsịala gị ife ọ gabiga maka chi anya mmiri ya pụta gị n'anya ma ọ bụ na ị kọntrol onwe gị. This boy tara ezigbo afọ na aka akwa ọkụkọ. Tasi afọ spendecha ego niile 1.something million naira. This boy love katara akwa ọkụkọ to the extent na this boy je see akwa ọkụkọ n'azụ ya, tattoo afọ akwa ọkụkọ n'azụ ya. Kedu ife this boy mecha wee gain at the end? This boy gain obi mgbawa. This boy gain heartbreak. O gain anya mmiri, disappointment. Ya ife akwa ọkụkọ ji ọkwọ the boy ụgwọ. Nya, this thing ya watch. Nyere m aka tụsa ozi a. Ife nyere ndị dibe 6 months na Facebook ha ncha gbasisi ọsọ. Inyere m aka tụsa ozi a ife nyere ndị dibe 6 months ha gba ọsọ. Ị na-anya na this picture ya na-afụgasị ya afụ tattoo the boy ebe ọ na-ese akwa ọkụkọ. The other video bụ ite nonsense ọgwụ akwa ọkụkọ biere eji wee napụ this boy more than 1 million naira. Chai! Ife mebigo. Ụmụnne m ga-enu ka unu. Okay. Ihe mewo 2021 September or October, just between those months. Come bata from Ghana. So Mbatakwa, my brother, as an year that I got off from her. I wrote to man to line here calling aga. So my brother I recommend them same now. Only one man now. I'm a bema Akwa Okuko before. So I same now here na Facebook na here the man name not the show na the man the sharp. It's okay. I wasn't a man where enough money that you get one assistance of that my brother self because I may assist because a gym enough money had I got off man better. So I got na bakwa. Akwa Okuko Tiwaraki n'ọba. So when they were I have many faces, many people. There are a crowd of people. Ndị mmadụ juche ebe ahụ. Some people myself nọ. So I bidokwa. First, ebe ị na-ega ebe o si bidogo dị first wụ
ụmụazị ya. Asị na ịchọ ịhụ akwa 10,000, mana ịchọ ihe ozugbo 200,000. Ịgakwa onye nke ọzọ sị gị nye ya 15,000. Ịgakwa onye nke ọzọ sị gị nye ya 20,000. Ihe nchekwa ya damoni ọma ndukwe gị jee hụ akwa. Ọkwa oduru gị gakwa onye nke ọzọ asị gị na ị ga-enyekwa ya ego. Onye nke ọzọ asị gị na-enyekwa ya nwa ego. To be honest, before hụ akwa, anọ m a weekend mana spend them up to 150,000 na-achị ya ego. Anọ m a weekend fund tupu hụ akwa. So akwa bịa gbalụ m afa, ọ gbara m afa. Ihe ji gbalụ m afa bụ 10,000 naira. So ọ sị na ọ ga-alụ m ọrụ abụọ, ọrụ ịtọ. Na ọlụcha ọrụ ịtọ na ụzọ ga-akpọpe. Ihe ga-abịa gawazi nke ọma. Ọrụ ịtọ ego niile osisi na oge ejiri ọrụ ịtọ, as in the price of the work, because that was 221. It was not that cost that time. Ọ sị m nọ ego oge ejiri ọrụ ịtọ wụ 650,000. So no 650 ka ọ ga-ejiri ọrụ ịtọ. So eweta 650 alụ ọrụ. Otu as in time eji alụ ọrụ, the time that it takes is also the time, because a ga-alụ gị taa anọkwa ihe dịka 3 days 4 days before alụ ọrụ gị ọzọ. Ụmụazị ya niile na-anakwa gị ego everyday 10,000, 15,000, 20,000. Asị chọ ka akpọba gị, ịchọrọ ịlụ ọrụ taa, ọ bụrụ ịchọrọ ịlụ ọrụ kwụnye ego na akaụntụ nka 30,000, 50,000. Expenses na-akarị, ego mmadụ na-aba. With other people mbịa anọ m 2 weeks before ebido ịlụ ọrụ m ọrụ sef. Mbịa mmetezie friend ji contact ha niile. I use contact. Anọkwa m ebe ahụ na-alụ ojikwe hotel nọ close to Akwa house every day. Mmadụ na-akwụ 4,000, 5,000 ego eji dina na hotel. So alụcha ọrụ niile, ego na-agazi na-calculate expenses mere as for that time na be akwa. Ọ na-correspond 920,000 naira. Okay, 920,000 naira. Mbịa nazi that time. Anachizi maazị na Ghana nozi na because of that thing okwukwe, because of ga-agakwuna nwanyị ga-ele nri nwanyị shiri. Then ngazi Imo steeti nke my guy nọlụzi ebe ahụ. Onyezie m ụlọ 1 room ya nọlụzi ebe ahụ, because ihe o nyere m 21 days ọ na-enye. So imeli 21 days mbịa nnọọ a month and 21 days agara, anọ m a month and onwe ihe pụtakwa ahụ, nothing come out. As in ihe ekwechirikwa ahụ, the thing just nọlụ as in dịka ọkazi worse. Everything is just getting worse. So mbịa na-achịkwa azụ ebe ahụ, mụ na my guys I dị almost 3-4 ndị mụ na afa ji bụ contact m na-alụ ebe ahụ. Even ofu onye sef mụ na bịakwutezi m n'Imo steeti, mụ na ya nọrọ. Then mụ na ya so ekwe na-achịkwa azụ ebe ahụ. Ijikwa ese ka amakwa why ka ọlụ ga-agabe ekwukwo 10,000.
before ịbanyekwa ha anakwara m 30,000 before akpọbakwa m ka m fụkwa ya ọsịsọ les m bịakwa nọrụ ndị bịara last week agba afa ndị this week agba ndị buchago ụzọ before that it will take up to a week and or 2 weeks and before ịgba dị afa ekwukwa extra then nkụzi extra gbazie dị afa ka mma nwaanyị ọlụ m adaga. Okay, the other of my two guys n'ime 4 ID ka ọ si na ọnwa emebili ọlụfa. The guy sị m na ọ rarọkwa ọtụ na ọ nọkwa the 7 days onye lai ọrarọ ọtụ no after the 7 days nsị a why ka o ji no only 7 days mụ adọs na-agbaziri the guy mba why ka ọ nọ 7 days kwanụ ọ karịa ịnọkarị maka mụ asef n'ime onwe m anọ m emontant adịghị m eriri na hotel mụ a na-echiri onwe m nri na ya. So oluzie nke m ọsị m na asị na ọlụ m dị slow na ite m dị slow ite obinye m dị slow nọ ihe mee bụ ka na a ga-ebuli ite m ebela ka o wee dị fast. Ego one ka eji ebu ebela ọsị na 100,000 bukwa ebela that is ego one that is 1.something million mbuzi ebela that time. Still yet ihe na-emekwa afford m ma 5 naira tidaye agwụ fom ego 2022 a na-agwụ afọ m ma 5 naira. mgbada na-afazi ala ijide sef. So I was totally confused because I trusted the man. Ekwere m ya nkwa moto sef si ya na ọlụ gazielu m na m ga-ebuteli ya moto. Mbọsị m na-apụ ebe ahụ azin ịma a na-alụ ọlụ ụmụ okenye ndị ndị na-arụli ọlụ nọ n'ime ebe ahụ ekele m fa 1000 sifa gụọlụ m ọfọ n'ime ọlụ m na-alụ ka ọ gaziere m na m ga-ahụ onye ọbụla n'anya m ga-enyekwa onye ọbụla ihe n'ebe a ndị mma. O nwere one boy a na-akpọ Dodo n'ime ebe ahụ. The guy man spended much money. The guy man atara m afọ ime ebe ahụ atara m ezigbo afọ anwụnta atara m ihe mmiri mara m na be akwa mee ntara afụfụ. So iwe wezie m na ọ sị na ite m dị slow why ka ite m dị slow mbịa azin alọvuru m n'ama trọsọ ya mgbe m na-achịrị azụ na Ghana edere m afọ ya n'azụ m de afọ ya tattoo afọ ya n'azụ m dowe because all my trust was in him na at last na mụ na ya ga-ekegodo ego na m ga-ayọdụrụ ya Thanksgiving na m ga-egodi testimony ya. So early this 2023 mkpọ Dodo that is one of the guy na-alụli ọrụ that is his best guy na-alụli ọrụ ebe ahụ eji m nọmba ya mkpọ ya nsị ya Dodo ka ewe na ya awuo 2023 since 2021 ahụbeghị m any changes. Those of my guys were the same things as in those people mụ na meet kwa ebe a the same things na-agakwa the same thing na-aga. Mkpọzi Dodo si ya aghọta m ya na-eme wite anya mmiri o si ya na aghọta m ya na-eme ọwụ otu a ka ọ dị na mmadụ belu ọlụ ị ga-egbu thank God na na-ebugodo ụzọ gbaa afa ịgbaala onye ahụ afa
as in ịgbagodiri ya afa ịmagodiri elu onye ọhụrụ ọ ga-agazikwere onye a ọ ịlụrụ onye ọhụrụ ọ ma ngazili ya gbagodo afa ahụ jigodo onwe gị ajụjụ ahụ jigodo nke ị na-efe ajụjụ ahụ ịlụrụ onye ọhụrụ ọ ga-agazikwali ya kọzi nọọzi ka o wetebe ego anyị wabụzie mgbada aghọta m. So Dodo was like isi m forget ka m bịa ka a jụọ ese wee gbagotekwa bịakwa na be akwa 221 223 early this 2020 223 gakwa na be akwa ọzọ. My guys, mgbe m kpọrọ na fon si fana nọ na be akwa ha niile just na-asị m n'isi adịghị m mma n'isi adịghị m mma why ka m na-achịkwazi na be akwa nchọ ijikwa spend ego why ka m na-eme like that ozi ego dịzi m n'aka nsa na wo like that no Dodo si m bịa so agbakwa afa m spend kwara up to 20,000 before kpọbọ m n'ime ebe ahụ because nke ji spend obere ego a because of Dodo self na ọ mara m ama ọ mara m ama azin agwago m ya okwu ke agwago m ya okwu ọ ghọtago na mụnwa obi adịghịzi m mma. So Dodo kpọbaziri afa gbalụ m afa ọkwasị m na m ga-eme awele na mmele na awele na n'ụzọ ga-akpọpe ego one ka eji ama awele akpa ma m 150,000 ndị chụtawa 150,000 tiesha kebentish n'aka bụrụ ego chụta 150,000 jekwa akwa goro ya mmanya tie n'ime ya kwụọ ya nye dị mmanya alọrụ m awele lucy awele till today my brother onwe ihe mfụ ọgwụ na onwe ihe mfụ mana afụ m changes ahụ m ezigbo changes kwesị na ahụ m ihe bụ obiọma ka na-akpa m ngali at Thanksgiving ahụbeghị m anything no otu mụ na ije si jee that is all it. I spent up to 1.2 ọ no pere mpe ọ ga-ezu 1.2 1.3 na be akwa if it was na-eji m ego a mepe business akara m ime ebe nnọkọ mana all this social media moto a na-eji onye nke ebute moto onye nke ebute ụlọ onye nke arụ ọrụ ma hotel na-arụrụ ọrụ na mmeri aka ozi anya ka ha jizi arụzi ọrụ ozi ha ma ndị ha na-arụrụ ọrụ ndị nke ọzọ were idupụzi fe ego fa pụọ because more I'm confused because mmadụ nọ m na-agwara gị sef mmadụ nọ m gwara gị these 4 people mention ebe a na as alpha number aka ji number fa onwere ihe na-aga so ofu onye emegota bụ sef pụba gaba Thailand ọnọdụ Nigeria sef nwanne ya nwoke mere ya visa gaba Thailand so the thing is really frustrating after video after onye mere video onye after maybe post this kind of a thing that is why you can kwuputekwa nke m imagine the other time nna share ihe ọbụla o mere share na my Facebook share everything share ya nna share could you believe that one day just comment ya na post ya onwe comment biko you people should ihe comment will biko n'onye ashim ego mahaz na ọta mi olu mere mana page akwa a block godere m ya block godere m ebe ahụ ma hụ the video n'anya ọzọ ri page ya ma hụ the block na godere
They blocked me out of the page, as in man who the video the page I was the real page. Man who the I was the another Facebook kanji. Now who's your name? So this is my own part of the story. The thing it pain me because it's not easy to see money where person go come chop your money, say you want to do something for you when no go work. It's really painful. Igbo Land is the most I can acquire African women nature video because share this video, subscribe on this channel, Igbo notification, can with a notification, Bobble IGWT video. If you like it, drop your comment at the comment section. On one house, on one full video where hammer actually call while yime kaimala I anabata ozige I makayesi reach across to you kaina again ba ka isendekwala evidence maka na ihe anyị nọ na-eketa bụ mkpocha na nzacha na n'igbo anyị ya adịnata na mma Igbo ekenekwa m unu ka ọ dịnụ mgbe ọzọ.